Igbo bụ Igbo, ekene m unu. Igbo ndị ọma njem ọnụ, ekene m ndị eze ọdịnala, kene aka ji ọfọ niile dị n'ala Igbo, kene ndị eze dibịa, kene ụmụada, kene ndị echichi, kene ife niile Igbo juru ebiri, kene gị onye ọma na-ege m ntị, kene ndị ntorobịa. Igbo mụrụ nze m ọzọ, a sị m ka a na-etinye na Nkoechi Nyanza. Abụ m nwanne m nwoke bụ Maazị Chinwatapakụ, ezigbo onye ọma mbala. Ana m ka m si eje, ndị be anyị kacha anọ. Ụmụnne m, a sị na onye hapụ ihe o ji achọ mma, mma ya rụọ, kpatara o ji bụrụ na mmiri ọbụla chefuru ebe o si ga-atarịrị oge na-adịghị anya. Ndị be anyị bụ Igbo gbafuru dịka atụrụ na-enweghị onye nche, onye ọbụla n'ụzọ nke aka ya. Gị onye ọma na-ege m ntị, leruo anya gburugburu gị, ị bụrụ onye na-agwa onwe gị eziokwu, ị ga-ahụnatarịrị ihe ịrịba ama ndị a. Ọ bụ gịnị kpatara nke a? Aghara ndụkpa akụ onye ire rie. A sị na ọ bụrụ na ihe mee nwata na akpịrị, ọ gaghị ama niile asụ mmiri bụ nnukwu ọrụ. Ụmụnne m, kedu ka anyị si hapụ ụkwụ ma were aka na-achọ ihe dabara na mmiri? Njem nchọpụta anyị gara gosiri n'ezie na ihe na-esi nwamkpa isi dị ya n'arụ, maka na ọ ya gburu ikpete dị ya n'ime afọ. Ọtụtụ ndị nne na nna ejila aka ha duhie ụmụ ha n'ihi akụ nke ụwa. Nne na nwa na-enwe mmekọ, nna na nwa na-enwe mmekọ, ebe ụmụnne na-abụ na-enwekwazi mmekọ. Ọ bụ nsọ ala na arụ niile a anyị na-ahụ oge ugbu a socha na ihe na-ebutere anyị ọgbata uhie n'ala Igbo. Ụfọdụ ndị nchekwa nakwa eze ọdịnala ejirila iberibe merụọ ọfọ nakwa ihe obodo ha ji dị ebube, ebe ọtụtụ ndị nze na ọzọ chefularị okpu ha kpụ n'isi ha bụ ire nke na-egosipụta eziokwu n'ala Igbo. Ọ ga-amasị m ime ka ịmata na ọtụtụ ndị nkụzi enwerela nzuzu wepụ agụmagụ na asụsụ ọdịnala n'ụlọ akwụkwọ ụmụaka anyị ndị prima nakwa sekọndịrị. Nke na-agba m anya mmiri bụ na imirikiti ndị isi ụlọ akwụkwọ nke sekọndịrị akpọrọ prịnsịpal ejirila iberibe ma kwee ka ụmụaka wepụ asụsụ Igbo n'ule WAEC. Igbo mụrụ m, ihe emebigo, mana marakwa ama na ọ chụpụrụ onwe ya n'ụgbọ, a sịkwana na ụgbọ eruteghị ya. Mana ka o si na-adị, ọ bụrụgodị na eze nchi fọdụrụ naanị otu, ọ ga na-egbu achara kpatara ewu jiri kwe ma kwụsie ike ka ọ sọgbuo ya na dinta kata ma isi ya ga-ekpu anwụrụ. Ndị be anyị, ọgbakọ obodo, ụmụnna nakwa ikwu na ibe n'ama abụghị na onye nọ na be ya ọ gaghị ahụ ọnwa na kpakpando, kama o gosiri n'ezie na agbakọ aka ọnụ awụrụ ehi anya. Ọ bụ ya kpatara anyị ji wepụta atụmatụ a, ebe anyị ga-anọ dịka ụmụnne nwafọ Igbo nakwa ndị enyi wee na-akụziri onwe anyị ihe dị iche iche nke metụtara omenala, ejije, asụsụ anyị nakwa ọdịdị ya n'uju. N'ụzọ pụrụ iche, anyị na-arịọ gị ka ibinye aka sonye na mkparịta ụka ma tụsapụ akara ya n'ikuku maka ọdịmma anyị niile, maka ụmụnne anyị ndị nọ n'ụlọ ma ndị zọpụrụ ije. Ụmụnne m, anyị kpabiri ana suo ya ọkụ maka na ihe ju akpa amachie ya ọnụ. Ka anyị chebenụ ụbọchị onye ori ga-akpa nne ya ka ndị nne ihe a na-efu efu bịara ya mgbado, maka na elewe ka ikpere okwu si eji ụgbara na mmiri na ncha dị n'obi ga-abụrịrị. Chetakwa n'aka mbụ nwanne gị nwoke bụ Maazị Chinwatapakụ, onye gị na ya ga na-anọ. Ndị be anyị, emesịa nụ.